nzu bụ obi ọcha. Nke a bụ nzu nwoke ga-ebu ụzọ, nzu nwoke ka ọ bụ. Nke a chọrọ mma otu nwaanyị na-achọ, nzu nwaanyị ka ọ bụ. Ịhụ na nke a emeghe mmụọ chọrọ, pọta ọ ji aka ya doro onwe ya mma dị otu ahụ nwoke dị. Nwaanyị na-epenti, ụfọdụ na-ete penti n'ihu ya ka ha wee ma uche a. Edo ka eji edo mmiri gbarụrụ agbarụ, ya ka eji edo anaghara, ya ka eji anaghị evu ụzọ asọcha ọjị wee mara nzu. The proper way esi aka nzu bụ otu a. Oke ị ga-esi na kago ya na-akapụ ya n'ihu adị adaeche ọwụwa anyanwụ azụ were aka nzu. Onye nna ya nọ o weta nzu o tinye otu a, weta edo tinye, fịagharị ya were eme pawuda n'ihu ya, arụ mmadụ wee aja. Ị nweghị right ka nna gị dị ndụ. Onye na-eje ụka aka amụrụ n'ime ụlọ ụka mee baptizim ndo confirmed, I'm a complete Christian, but ọ bụghị ya ga-anahafụ m ịka nzu na ịtụ nzu. Nna m anọzi, nne m anọzi. Mmadụ ọbụla dị ndụ kwesịrị na-ama nzu. Ịchọ ije ụka ije, ịchọghị ije ụka ịnọdụ. Ọ bụghị ụka cannot save anybody. Ihe ga-esave go you in you, which is the you are. Maka na ụfọdụ na-agba ọsọ sị na ha nwere ike na ha na-eje ụka, na ha nwere ike weta nzu na dobebe ha ndị nna ha ma ọ bụ ihe ọ na-ezewu mmadụ ọwụ Chineke. Onye ọbụla na-eje ụka, ihe ọ na-ezewu ihe ndị ụka kwuru. Ndị Anglican na-eze ụkọchukwu, ndị Roman Catholic na-eze fada. Mụnwa na onwe m gwara fada, say I have no right to be afraid of you, but I have to respect you. Maka echichi isiri na akwụkwọ ịgụrụ, I will offer the sacrifice of respect, but not to fear you. Nsị a na ndị anọ na-eche gị kịta, ndị nọ be m eche m karịrị. And ị nweghị right ịtụnye ọnụ n'okwu di na nwunye, no matter what. Ị naghị anụ nwaanyị okogboro ka ịhụ na be anyị. Okogboro ada eje okwu nwaanyị. Okogboro nwere ike ije so nụta nwaanyị, mana okogboro enweghị right idoziri di na nwunye. Wobi na mmiri ewu na-ekwelegwu, wobi na mmiri ewu na-ekwelegwu mmanwụ. Ndadị biko ewe n'iwe, o nwere ihe awụsara n'iru anyị. Nke a dị ka ọ na-akpọ nke edo, a na-akpọ nzu a dị bụọ. Biko achọrọ nke kọwara anyị ndịiche dị na nzu nke a na nzu nke anụnwa, na ihe eji nke eme weta ihe eji nke eme. Okay, na nke a nke a bụ nzu nwoke ga-ebu ụzọ, nzu nwoke ka ọ bụ. Nke a chọrọ mma otu nwaanyị na-achọ, nzu nwaanyị ka ọ bụ. Ịhụ na nke a emeghe mmụọ chọrọ, pọta ọ ji aka ya doro onwe ya mma dị otu ahụ nwoke dị. Nwaanyị na-epenti, ụfọdụ na-ete penti n'ihu ya ka ha wee ma uche a. Edo ka eji edo mmiri gbarụrụ agbarụ, ya ka eji edo anaghara. Ọ ya ka a na-asụ ana nnọkọ hara, aga m anọ ka o doro ịgbasa. Mmiri nnọ ya agbarụọ, aga m anọ ya ka o doro, ekuru m nke m nwụọ. Ọ ife ọ na-arụ. Okay, mgbe ndadị biko ewe n'iwe, ịma na abịa n'ala Igbo, ụfọdụ ahụtabere ndịiche dị na nzu wute ọjị Igbo. Because enwere ike eso mmadụ, o nwere ike onye bịa ịsachara ya ọjị, ka nwaanyị agbacha ọjị abịa tụọrọ m ka ha na-eme batụrụ mmadụ nzu, ọ na-ekwere ọmakwa ihe ọ ga-eji eme. Onye ha n'idi na-abịa lesin. Biko ya ka ndị sị na ọka ịbịa ka ịkọkenyere anyị ihe eji ndịiche dị na nzu wute ọjị and ihe eji nzu eme n'ala Igbo. Nzu bụ obi ọcha. Agbọrọ ihu agbọrọ ife ọcha dị mma, azụ ada n'ụka. Nzu anyị fụrụ otu a ọ dị, o nweghị any hands jee gbaa spray wee chara ọcha otu a. Otu ọ dị ebe Chineke kere ya. Dị mma na Chineke na onwe ebe obibi ya dị immaculate white. Otu a ihe a dị, ya ka anaghị evu ụzọ asọcha ọjị wee mara nzu.
ọ nzu ka unu ga-amacha kwucha mba unu. Ya ka Chineke ji dere ndị Igbo ka ha ji ekpere Chukwu. Ọ bụghị na ọkịtakịta iwere nzu anyị onye Yoruba ọ na-agụ ya marie gị ma ọ tụgbuo ya ọ nzu ka eji ezute ihe ọma. Ngwa kedu ịhụ otu ahụ dị kịta ịtapịta ya ịma anụ ụtụ aja ịma anụ inu ịma anụ ụfụ ọ dị pure immaculate. Ọ dị otu Chukwu si kee. Daddy, kedu ebe esi ewepụta nzu a? N'ime ana still ịta ya ịma atapụta aja a na-agwọfụta in lump wee gbụwazie ya otu a. O nwere ndụ dụsi ebe adabi ka okwute otu o si do. Daddy, biko nwere ike ịkụzili anyị ka esi aka ya bụ nzu maka anaghị m ebe ụfọdụ na-ekwu na a na-ebido n'elu katuo ndị na-ekwu na a na-ebido na kago. The proper way esi aka nzu bụ otu a. Ị ga-esi na kago ya na-akapụ ya n'ihu adịeche ọwụwa anyanwụ azụ were aka nzu. Ị ga-anọ anyanwụ opposite na-akafu ihe ọjọọ. Ị na-aka ka ọ chụpụ ihe ọjọọ. Ị na-aka abata ị ma na ị na-eme evil welcome. Daddy, biko ekwere na nna ọtụtụ ajụjụ. Onye nna ya nọ ndụ o nwere right mba ịka nzu? Mba. Ngwa achọ nke kọwara anyị nyere izi na ọma ji nwere right ịka nzu ka ọ ghara iji nzu tụgbu nna ya n'ala. Onye nna ya nọ o weta nzu o tinye otu a weta edo tinye fịagharị ya were eme pawuda n'ihu ya arụ mmadụ ghọọ aja. Ị nweghị right ịka ya n'ala ka nna gị dị ndụ. Onye nna ya nọ ndị nwere right ịka nzu n'ala. Ọ bụrụkwanụ na onye ahụ amabara na onwe right n'aka nzu n'ala denụ n'aka ya n'ibe ya n'aka. Chineke amago n'ọma ndị anị amago n'ọma but okenye nọ aka ọ na-aka mma na nna ya nọzi gbachie nkịtị. Okenye ahụ so oketa alụ. Daddy, ọ dị ihe ịkọwa na nzu nke a ọkwa ha ọ na-akọwa nzu nke nwaanyị nọọsụ nsọ na yes ọ bụ nwaanyị batara na be gị ị chọrọ ịgbara ya afa ma ihe ọbụla iweta nzu nwaanyị. O nwekwana ihe ọ chọrọ ime ọ ga-enidi nzu o weta nwaanyị. Ihe dịrị nwoke adịrịghị nwaanyị. Daddy, biko ewe n'iwe ịma na ụwa kịta na-abụ ụwa ga-abụ mmadụ nwere ike mmadụ chọta gị be gị fọrọ anụ nzu maọbụ edo maọbụ ose ọjị maọbụ ugoro ebe i tinyere n'ọkwa ya dobe na tebụl be gị ọ fụtaba gị asị hei onye nke a na-agwọkwa ọgwụ maọbụ na ọ na-eme nsị na-eme aja. Ọ bụ na ọ na-agba ọsọ afọ eji m ụtarị tibe ya fụọ be m. Ọ bụ ha na ọ hụrụ nzu ka ọ na-agbara maọbụ ọ hụrụ ugoro ihe ndị a niile osi Chineke kere. Aka njibiko nke iwepụta ohere kọwara ụmụ Igbo ihe eji nzu eme maọbụ na ihe eji edo eme maọbụ onye debere nzu na edobe ya ma ihe ọjọọ ka ọ bụrụ ihe ọjọọ. O nweghị ife ọjọọ ọwụ. Ọkụ ịhụrụ edo a otu o si edo absolutely yellow. O nweghị onye gbara ya pent wee otu esi weta ya naanị ka ọ dị. Ọ ife Chineke kere ya maka. O nweghị ekpere ndị ụka na-ekpe dị wrong mana ị ga-emedoru naanị ịmakwa naanị nwe mmadụ. Onye na Chineke kere anyị mana Chineke kekwuru anị nwe mmadụ. Mụnwa na onwe m nọ ebe a na-agwa gị okwu a. Ebee ka nne m nọ? Naanị. Ebee ka nna m nọ? Naanị. Ụmụ nwanne m ndị ọzọ niile nwụrụ anwụ ndị sọgasị m pancha nọ n'ime anị a. That is why iji eme anything ga-emegide anị. Nri ị na-eri iwu iwere ọgụ trile ebe a kịta so onye ji orute ịbụọ ma ọ ịtọ. Ọgụ anị na-ewepụta mmiri na-aṅụ bụ naanị ka o si apụta. Aeroplane fechaa n'elu fechaa n'ala jecha ebe ojede anị nwee maka iwu megide na finally ọ ga-rọst ọ ga-agba nchara ahụ anị ka ọ. Ihe anị bụ
n'isi ebuka. Okay. Daddy biko ekwuru na na-atụ ajụ ọtụtụ ajụjụ. Onye ada ewe m ọsọ. Onye na-eje ụka maka na ịma na amụrụ anyị nwa n'ụka. Onye na-eje ụka nwere right idobe nzu na-edo abịa chifo nwere ike were ya kpee ekpere. Okay, amụrụ unu n'ụka. Unu need repentance. Unu need ichegharị na okwu Chineke. Ife a na-agwa gị ọ bụghị n'ike onwe m, ọ eziokwu ka nna ome isi ọgụ na-eje ụka. Onye na-eje ụka aka m amụrụ n'ime unu ụka mee baptizim ndo confirmed. I'm a complete Christian. But ọ bụghị ya ga-anahafụ m ịka nzu na ịtụ nzu. Nna m anọzi. Nne m anọzi. Mmadụ ọbụla dị ndụ kwesịrị na-ama nzu. Ịchọ ije ụka ije. Ịchọghị ije ụka ịnọdụ. Ọ bụghị ụka cannot save anybody. Ihe ga-esave go you in you, which is the you are. Onwe ndị na-eje ụka, onwe ndị na-eje ụka artificially. Onwe ndị na-eje ụka ma akwa ha kwa ọfụ. Akwa ọfụ go build. Go ihe ọfụ dị iche iche oje ahụ ya n'ụlọ ụka. Onwe ihe ọzọ ọ ga. Ịmakwana mmadụ na-ejere n'ụlọ ụka. Ọ na-achọ ebe enyi ya nwaanyị nọ. Ma ya bụ onye anụbeghị nwaanyị. Ma ọkwụkwa ụdị akwa ya yi. Ụka amakakwa. Mmadụ mụtara nwa baa ya ụka amaka. Isi ihe bụ ụka otu anyị na-ekwu kịta. Ọ ya bụ ụka. Okwu na ụka. Okere anyị na-akọwa na onye na-eje ụka ogbochighị idobe nzu na-edobe onye mba. Okay. Maka na ndị basị na ikwu amaghị ibe ezi ya. Maka na ụfọdụ na-agba ọsọ sị na ha nwere ike na ha na-eje ụka na ha nwere ike weta nzu na-edobebe ha. Ndị nna ha ma ọ bụ nna. Ihe ọ na-ezewu mmadụ ọ bụghị Chineke. Onye ọbụla na-eje ụka ihe ọ na-ezewu ihe ndị ụka kwuru. Ndị Anglican na-eze ụkọchukwu. Ndị Roman Catholic na-eze fada. Mụnwa na onwe m gwa fada say I have no right to be afraid of you, but I have to respect you. Maka echichi isiri na akwụkwọ ịgụrụ. I will offer the sacrifice of respect, but not to fear you. Nsị a na ndị anọ na-eche gị kịta. Ndị nọ be m eche m karịrị. And ị nweghị right ịtụnye ọnụ n'okwu di na nwunye. No matter what, ị naghị anụ nwaanyị okoboro ka ịhụ. Na baa ya okoboro adịghị eje okwu nwaanyị. Okoboro nwere ike ije so nụta nwaanyị. Mana okoboro enweghị right idoziri di na nwunye. So fada maragodu na nke ahụ first iwu ọ na-ada. And the Holy Book gwara anyị, if you ever intend to be at the head of the church, to be the leader of the Christ, you must be a husband of one wife who is capable to lead his own family. Else, how can you come and lead the Christians? St. Paul's gwa ndị ụka ọ bụrụ na ọ ga-ekwe gị dite dịka ya nwado dịka Christ himself, the Christ died at 33 and ọnụhụ nwaanyị. Ọ bụrụ na ị ga-ejide nwa onwe gị ịhapụ onwe gị, mana ọ bụrụ na ihu nwaanyị amụ a na-ekeni gị jekwe chọọ nwaanyị nụrụ, o nweghị ọ na-afụrụ gị ịlụrụ Chineke. Nke bụ ọwụ na nka dị n'okorobịa kịta eje m anụzụ nwaanyị ịtọ because ụmụ nwaanyị ọha mere ụwa ji doo ezigbo ụtọ. Anyị niile nọ ebe a kịta na-asụchasị akwa anyị ike na-afụta maka ụmụ nwaanyị. Else ị nwere ike ịhụ onye wa mkpọkwe fụta, ọ bụrụ ya na nwoke na ibe onweghị egwu dị ya, mana nwaanyị si ha otu a mee idozi onwe gị ọfụma. And ụmụ nwaanyị na-achọ mma maka anyị nwa. Ezinụlọ ahụ na enweghị nwoke nwee nwaanyị, onweghị ihe ga-emekata n'ụlọ ya nwa. And ezinụlọ nwa adụ
ezinụlọ ha dabi wofli onweghị mini Daddy okwu tapadịkwa omimi. ọ eziokwu ka m na-agwa gị ọ bụ na ntụọ ga-asị onye mụọ ile na-abụ Chukwu na ndị a na-ebefu ya ofu mmadụ ada enwe ile ọ agwọ na enwe ile na-abụ